Anyị nọ live na-edezi gburugburu anyị daalụ na ụmụazị anyị. Ị na-ehicha efere ka idebe gburugburu ọcha. Ndewo daalụ ụmụazị bụ ezigbo ụmụaka daalụ. Kedu nke ị na-eme? Ebubechukwu ke nke ị na-eme? Dokwe ngaji kan che bulubulu mu ofuma. Ị na-edokwe ngaji ka ido bulubulu ha ọfụma? Ndewo ngaji niile orikwe nne o. Ị na-emekwe nnekwu ọrụ. Ị na-edokwe ihe ka ọ dị fọk. Separate. Daalụ ka ibe niile nwee ọnọdụ. Mma dị iche. Ngaji adị iche, fọk adị iche. Papa ị na-emekwa nnekwu ọrụ kwụọlụ onwe gị aka. Ndewo. Idobe gburugburu ha ọcha. Oke nwa. Nna yelu nne m aka saa fele ka gburugburu m dị ọcha. Ndewo nna. Ndewo. Daalụ. Ndewo. Daalụ. Ebube ka nọkwa na-emezikwa ihe ọ na-emezi. Nwa onwe grade 1 na mmezi ihe, o nwere renji ihe. Nekwa ihe ọ na-eme. O mebegokwu ya. Uchi na-amabagokwe mma, ọ na-edebe iwe n'ekpe m. Ndewele ọfụma. Daalụ. Papa nnekwu. Ị ka na-ehichakwa ire afele. Ọ na-abụ ụmụaka asatacha afele efiche enye wee dokwa enye n'ekpe m. Papa nnekwu ndewo papa nnekwu nwoke nọkwa na-eme na-eme ka ọ dị mma. Daalụ. Ọ bụ nne anyị na-akụziri anyị. Ya bụ ịfụta ị na-akụziri ụmụ gị kapa mee enye maọbụ nwoke maọbụ nwaanyị kabe gị na-adị ọcha. Okwu ya papa. Ndewo. Imecha gị imekwa ọfụma. Ị ga-edokwazili ndụ nnekwu n'okpuru n'ọrịa. O nwere ndụ nnekwu ngaji itinye ya n'okpuru ọ bụrụ ebe ahụ na nke okpuru ana were ndị nnekwu tiezie ya ebe ị ga-etinye ya. Mụ na onwe m eje mpịa akwa ndokwekwa enye ebe dị mma ka ọ dị n'ekpe m onye ọbụla chọọ na ọchịlị ka ọ ghara ịdị na-aghasacha be anyị adị nganga. O kwesịrị ka be mmadụ dị nganga na nganga. O kwesịrị ka gburugburu gị na-adị ọcha mgbe niile. Ụmụaka unu eliwego? Ndewo no. Ka isi bụ nri? Papa nnekwu kedu ị na-elikwa? Ka isi bụ nri a ị na-eli? Ebubechukwu kedu ka isi bụ nri ị na-eli? Ọ dụrụ njọ. Ọ dụ ọkụ. Ị na-echeli ka owe ọkụ. Ngwa ga-aga. Ọ dị mma ishitere ọfụma.
Isi gịnị papa? Ọ dị mma. Nne m shitere ọfụma. Daalụ.